Ụmụnne m ndị Igbo ndewonu. Ụmụnne m, achọrọ ka m kọwara unu ife ọghọm nwere ike ịdapụta n'ilele ana ma ọ bụ n'igolo ana. The danger of selling land and buying of the land n'ala Igbo. Dịka o si wee gbasata ọdịnala na omenala ndị Igbo. Ndị Igbo anaghị ele ana ele, ha na-agbazinyere mmadụ ana iji wee maa atụ ma taburugbuo. Ọ bụ n'obodo a na-anụ agha, ọtụtụ nwere ike gbaa ọsọ ndụ gbaje obodo ọzọ. Ndị obodo ọzọ ha gbajere nwere ike ha anabata ha. Nke ha anabata ha na ha ebiri, ha nwere ike nyefe ana. Nkwa ha na-ekwe iji wee kee ekpe bụ na ọ bụrụ na ịmụta nwa nwoke na ana nyere gị, ịghachie ana ahụ. Ọ bụrụ na ibichaa ndụ mana ịmụtaghị nwa nwoke, ana ahụ ga-eme gị ji anachi ha n'obi. Ọ dị ka ndị gbuo si wee megido ya wee lutezie nke ikpeazụ a anyị na-afụ. What purpose do you want to sell your ancestral land? Onye ọbụla na-ele ana n'ala Igbo anyị nwere ebumnobi ọ chọrọ iji wee lee ana. Nke mbụ bụ na onye ọbụla na-ele ana, o nwere ike ọ bụ na o lele ana ahụ ka o wee ya nụọ nwaanyị. Nke abụọ bụ na o nwere ike ole ana ahụ ka o wee lụta ụlọ ebe obibi, mana ejighị ego eleta n'ana were azụ afịa, ejighị ego eleta n'ana were eje obodo oyibo, ejighị ego eleta n'ana were agba moto. Tupu ilele ana nna gị hafụrụ gị, jee jụọ ese mara na aka ndị mbụ biri na ngwuru ahụ asọpọtụrụ ka ire ana ahụ. Maka na ife na-ewuzi na-abụ onye fete ọ na-ele ana. On what purpose? Asịrịkwa mmadụ ile ana adịrọ mma, mana o nwere ụzọ ana na-atọ dịka onye Igbo ikwesịghị ile ife ọsọ na dịka. Nke mbụ bụ na ana ọbụla bụ ana dị n'obi, ana obi anaghị ele anaghị ele. Onye nwe ana ahụ bụ diọkpara ka ọ kwueche. Nke abụọ bụ ana ebe eniri nna gị maọbụ nna mụtara gị, anaghị ele ana ebe ahụ ele. Ya bụ ịchọrọ ile ya father grave, o nwekwara ife ọghọm. Nke ịtọ bụ nke ikpete maazụ bụ ana arụsị. Ana ọbụla eji were ihe mmụọ a na-akpọ ana arụsị, anaghị ele ya bụ ana ele. So ama na o kwere gị nghọta na ife nkọwara gị. Tupu ị na-ele ana, biko jụọ ese. Maka ndị niile elele ana were mmere biznes wee jee abroad wee go moto maọbụ motosaịkụl, na-anya ọfụma ka ịfụ ka isi na anya dịfa. Nke na-esi ibe ya bụ na ana ọbụla enyere na mbibi, ikekwe ọbụna na ndị mbịambịa bịa n'obodo ohu vanere onye nwe ana bufue ya n'ike. Ikekwe onye nwe ana ahụ ewee tichie aka na ana ahụ si na o nwere taa ka ife kwụọ amụ nọdụ na ngwuru ahụ. Ma aha nsogbu asaa ife kwụọ amụ ama mbi na ngwuru ahụ. Amụtagodi nwa, ife ha ga na-amụ bụ sọ nwaanyị, ife ike ga na-eme na ana ahụ. Ama na o kwere gị nghọta. Ọ ga-ebe nnọọ ọfụ na agba nke abụọ mma akọwara gị ife ọghọm maọbụ ife ga-eme tupu eme gịnị ego ana n'ala Igbo anyị.
ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, asị gị nnọọ sonyere m ma gbasara m ozi m. Echefukwana ịga na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe ekeresimesi. Aka mbụ onye nke gị bụ Mazi-UC. Ọ bụrụ na ozi agbagwoju gị anya, deelu nye n'ozi edemede. Ụmụnne m ndị Igbo, onye anwụ na ngwọ na nke ngwungwu na-abịa. Ndewonu.